Chidebere Nwido ka gadajogu nwaho megurelechi nwa nwata nwotohiyo nwuna dekengere jebi nworumani dabune gwogwo ha paliri modo banyi Igbo bakwagre ha shoma chukwu abia ma pairi ma ya pamarikuno nwunye ogere nya bugu n'ogborogbo kemujere n'ike ho n'Enugu steeti kemuje kileme na Adanike adegara Nsukka jemonu Honorable Patrick Peace Oma adegara Nsukka kilenugo nwanyị ọma onye ya donoyino taa na-eme ncheta ọmụmụ gụ ha bịanụ mụ kem kileme n'ugwu anyị agama n'ishigo maọgụ na-ndụ ịdị nta bụgụ n'ike ka gị hụbi nọta bụgụ n'ike ka gị n'ọba mara Chukwu dịgeje ka anyị yọma na anụ maọgụ na-ekele tike na-eko mere omekwume n'ọzọ nọ eze Chukwuka abịa mụra ugwu anyị agama ododidike oluru mmanya owere obele onye nwe obele ajụkọ gesenya ụgwọ narị atọ egwu anyị ekilenugo olwere ihe lwere ha gụ ma tọshua mgbada tiwere ọsọ oje na mmadụ Chukwu mmanya ekilenugo ekelenu mụ ga-ekele atụkulere ojimiri nara mụnye pangma Honorable Peace nwanyị ọma kenta na-eme ncheta ọmụmụ gị ha rịọ ọnụ m Chukwu abịa ma ogologo ndụ na-eshishiri ike n'isi gị ka ị dọrọ ndụ ka aka n'ihe na-ewe melego ejukwa kpọleg ị ga na-eje eje ma ya lata ụkwụ ga-atọkọ gị n'ụzọ mberede ka okporo ụzọ abụkọ gị maka go o mere n'ihu na ya nọ n'azụ ma o mere n'azụ na ya nọ n'ihu iriọma na ya rịọta mebe ikele kasị gwa ya gama giere n'ugwu ụzọ mgbe ile nkini na-emesi ọgahirenugị were ha bụkọ na adam na nwanne eko iyo n'oyibo onye ọzọ nọ memo ya na-arịọkọmanụ Chukwu abịa ma n'evumnuche gị ile ya bụ njọ ekpere ili na ekpenu Chukwu abịa ma so mezurenuge n'aha eze Chukwuka abịa mụra bụ onye kere eluigwe na ihe niile anyị na-ahụ anya ise happy birthday to you nwanyị ọma ọmụma weshi helelewejegoro igegbo igbo adegara Nsukka ekilenugo memuji ohere n'mayo nogo nembo ili gbajakwanụ muhe neka ili nyejenụ nekwa nte ili kwalite jemo negara mụ na wa n'ụzọ nke gụfuru iche na asị m gwa ya gamata ire n'mughe kanaria Chukwu abịa ma gozie ego ọya dunugoyi na-enkwọ dunugoyi na-eke dunugoyi n'orie dunugoyi na ahụ ana m asị gị ma jee o ekelenu m gị nwanyị ọma ma jee onye ọya donoyi ya ikwe bụrụ nri n'ọgbakọtala zo mepoto nkasha magị ya mere ala yara obuche n'elu ugwu dịka dobaga m onye igberigi lolo onyinye ma ọgagadọgbara ugwu na-eri okeshu na ebule ejuko genya tirigbagịdigbo nwechegogere nyugwuru nwe gwalare Honorable Patrick Peace asịrị m ihe na-ekwe melego ọnwụ ike gbulego ọsịrị gị dịrị ya adị ma ọsịrị gị adịla ejevuza mọnwụ ihe adịkechile maọgụnechi anụ ga-agwụ agwụ ma oshishi ya eje kefulego mme sọ ma shighirenụgị nkini na-emesi ọgahirenụgị were ekelenu m gị nwanyị ọma monye marụ ga ụmamụ ga-esho monye rụkwoji kpara na nke maọgụ na anụ ga-enye ụkwọji gbogbo ya happy birthday to you ezigbo nne m ezigbo ada m ihe ile m ji eme ọnụ ekelenu m gị ada m ji eme ọnụ ya